Bata niman. I'm talking to people. Listen. Back in our wanya. If Panama now, wow! In any case, why you couldn't clinic or the Cambodia model? When I didn't know you didn't know if the last words there were no gago. If for Munia Garo, I'm no my cable. I'm in full guinea. Not making a maratigi. I'm a look now. Yeah, didn't go. Money more. Huh? Nangay kan na jagwa. Ay ba gwa ko na mbia nya. Ndi kon choba ni. O ko gam. E gwa atia. Ura outin. Enwe ebe na ogwu nwa na rapu. Kamba kam ki bia buelo mo. Kamu pulu ya. Ibu pulu nya. I didn't free kita. Ona je ka je otubo. Ya na ka je. O lo do na ma to tene. Ka je no. Ka pulu ya. Eh. Ki wolo wegi. O lo. Mana woka da lo da mo na ma go. Udi me na tam. O no come iwe. Bata niman. I'm talking to people. Listen. He shot you. So ngwa ngalo se. Ba on ken na mo rapu e nwuru. So ke bu fe. Mo ki develop e ba. Run. Moonlight. Education ni ebu yi abo ko din kini ebu. Come on happen. Awom gi mo gi down. Eso so me jogo. Ina afa na mo gi down. Eso so me jaga. Okay. Moonlight happen ya kan ya. Ilu bi am na ga. My brother. Echikọm na alụsị ndị ọgbọnọ fụla. Iya ọkwa alụsị renwo. Nya ọ mụtụrụ ụkpụ. Otego. Osi aka na gwe elu Yo maka. Ani de ozinya. Alụsị a onye ọ dịkwa kaba kpocha family gị niile. Iwo bobu amangoto anu. Ya nwoke m Chineke onye nwe ya abịago n'ọnọdụ gị. Onye na akwụkwọ nwoke ma chapụta ihe na. Si nwoke ma na anya amụla m onye bụ. Amụla m ebe si bute gị. Mana ije na akwụkwọ nwoke ma chapụta ihe na. Ịgbata na mmụ okwu nke ọzọ. Ọ mere ka mata na ihe ọbụla na-abụrụ n'afa Chineke. Ọ ya kpụ naanị. Jide m magha m. Ana m eje na akwụkwọ nwoke ma mgbe Nebukadneza butere Jeremaya nje na okwu alụsị Jezebel kpamkpamkpaba. Ana m asị gị nyefe n'aba nwoke ma Jesus. ị na-amalụ m ụla Mo ngola. malụ m ụla Butie ga ipo. Aha. so ije na akwụkwọ nwoke ma chapụta ihe na ije na mmụ okwu ya ọ sị gị ana m eyi onye gị anya ike na gị pụọ n'afa nwoke ma Jesus. eyo Biano. Is your brother be? Go for beat. Chineke akpọọ gị ọkụ Au na. otoro gbuo chi gị na nne gị a ya nsị ma ha nne gị Orumiri na-eli mmadụ onye ọnwụnwụ anya. Ingezie na-enye. The mama. kpọtakwa na ego ọ na-agazi ndị slow motion The mom. The mom. Nwa nke a made. Nne ka eme. ọ dị mma nwanne m Okay, ọwọ kwa bịara ife. o si Lagos egbe akụ ụbọchị Okay, ọ dị ka ndị Eko. ọ iko Oyiba. a na-amaneji Ngwa n'ihe ọzọ onye nwaanyị na-echi eze. Nke ese ka ị bịa be m ịmụkwa agba mwakpo. asị m na ọ ka m bịa onye nụgidesi ka oke na-enye nwoke omere ihe ọjọọ Mba, bụghị ajọ ife. Bụghị ajọ ife ka ọ. A na-amụ na-ejikwa life. adịkwa maneji life ana m ebi life nke m ebi abụrụ m obere mmadụ ụdị nke m ya ngwa gị ihe m nwere enwe sọsọ obere gị na-amụta by this time next year ya afụ nọ m
Mwe more like luxury supermarket. Mbona ya. More like luxury boutique. More like luxury igbe. But I beg. You see all these things where they come, where they talk so, na lie they lie. That shop when they tell you don't see them before. If you see the shop, you go pity for her. I beg, we really need help. Now pride they want to kill my brother. I beg, get me help her. I beg. First way they owe people 20 naira. You know? Give her. Mr. Man. I'm not going to feel cool. Man, you made you when you very akana maka this girl now. We will pay kata maka walk out of this place. Ana ka mama de ne sake ya ba ka wi. Wo pata ina hangi aka ya ba aka ne ba. Ai bo mun na ka ya ba mun na mari ifo ya na re. Wo ge ne de sake otu awo ya. Ana go mo ifiku. Me po. Ogu so gị na your sister kata. Ọ dị mma nwaanyị, ọ dị mma. Nna na na-ekwu. Me help ya as I've already said. If you may show something the iya ga we iya akpazi akpa. Wọnà ọ mesịa ịbịa. Ọ na-aga na-aba ya ịwọta. Bịa abụ onye. Ọ na mesịa ịbịa na mesịa ha aikpa. Yeah, Bazia, but onye abụla virgin, ọ virgin kun na debe use, onye abụla virgin filo. Je. Ne ka kpọọ ọkụ. Ọ na otolobo bo chi gị na nne gị a, ya nsị ma ha nne gị. Is your brother be? Go for beat. Ọkụ mụ na bụgara ka m kpọọ Olamide. Na agbasigo m. He shock you. Ndị enye gị ọrụ abụkọ maka ihe ọzọ maka m na-abọsị wee dị. Ọ ka m na-abọsị wee dị. Achọkwa disappointment. Ọ na nke m ama ọzọ unu anaghị ka mmadụ. And ego a na-akwụ abụ ego na-ekwesịrị ekwe, ọ na mụ na-akwụ based on ka m na-abọsị wee dị. Ọ nke fụ bụ deliver kwala m ọrụ m. Ịma aka nọmba, gbaa aka nọmba. 007 31 More light. Ị na-ebe. A na-agwa gị na a na-agba hit n'obodo gị, obodo adịrọ mma na a na-agba 32 bịa ka ịwa n'obodo adịrọ mma bịa ka ịwa ịnọ ebe a na-agba hit, nke bụkwa hit. a na m agwa gị obodo adịrọ mma kịta bụ na-atụkwa n'obodo ndị ọba ọ bụ ka one of God, na adịrọ mma. Hey! Ọkụ mụ na bụgara ka m kpọọ Olamide. Na agbasigo m. Hey! Chineke nna. Onye ka a na-afụ na klọb a. Isikọ na klọb ka aba. Ọkwesịrị ya aba. Ya dịkwa ka ọkọtụ o. Ya bụkwa klọb. Maka kunte ebe ahụ, ndị anyị ejikwa ego pọint go. Aka m adịra mụ na-awa awa o. Imego m nkịta nnọọ. Ego m kwesịrị anatazi m ego. Ọ na-aka esi eme ego na klọb a. Isikọ na millionaires club ya. Ọkwesịrị ya aba klọb anyị. Ka anyị na-awa ihe a, ị na-adọrọ my movement yo. Then ite ogo down, ka anyị na-awa more like ka anyị wa ihe a. Esi na a na-ejelu gọvanọ ozi. A president. Run. More like ka anyị wa ihe a no. This evening you will die.